nwere nkwa nwee kwagịrị kwakwa nwaka ji ọfọ nwaka ji afọ ife mere eme mmụọ lie mmadụ eri udo nke obi eje na-edere adịrị ekpezi ọma mbe bụ dike n'ọba n'obe anyị ọjamụdịrị chukwu nwa ego dị mkpa etoru n'ụlọ mgbe eji emele mmanwụ obodo enenebe n'anya nwa ego eji mba eselite ga-eselite kedu ibe na-emere mba ka njọ ọnya bụ ajụjụ kedu ibe ndị akọrọ nọ n'akụkọ ekele eme keke n'ụwa dike odogwu eji ije ebube isi oji iko nke na-etụgbalị iyi na mmiri odogwu ji isi anya ọkụ kedu ibe na-emerụ na-emere ike eji eje mba eje olu kedu n'ụlọ mgbe eji emere nyawa ibe ibiribe ọ na anọ ka mmiri nwa eze ka njọ ọnya bụ ajụjụ ya nọ gị ibere m anyị o ekwe anya ka nya kọrọ ihe dị iche dị n'iru enwe n'ologbo mkpe ji anya oke na nke ji anya ọgwụ nurugokwe nwata na-ebujere nna ya oche na ugwu arụsị mana aba na-etu ndị mma etu eje n'ubi ife abụrụ n'ubi a na-ewelele nwụrụ m n'aka omenala Igbo ama aka mma omenala Igbo ka ndị ji ide ebube dị iche dị ike omenala Igbo badị omenala Igbo ya n'ike omenala Igbo na-anyị n'ike ndị chiri echichi na-aba anyị eruzire n'eluigwe n'ụlọ ya aza anya bụ ajụjụ ọ na nurugokwe ibe ekwe na-akwụrụ ọka ka ọ na-akwụ na omenala ọkwibe mere eme gekwa nụ ntị ka nke ọrụ nya aka ọrụ maka ọ na-eme nwata nọrọ okenye nsọ edibere ji ọma atarị anụ kpọrọ nkụ maka nwata mara okenye ọmara ndị Igbo ọ na-emesi ndị mbe ma sị na amụ na agba ọlị nwụrụ anwụ chezọ na aja na-achụ n'ụta bụ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ọkwa nne o ji eme atụba aja agba ọlị ndị nsọ kpọọ Pita dị asọ kpọọ Andrew dị asọ orukpọrụ dị asọ wee kpanye aka akpọchara ya afa awekpa ndị dị ndụ bido na Pope Francis wee ruo na ndị na-agba odibo n'ọka ọkwa ibe mere eme etu aka o si dị na aba anyị ọrụ mgbe eji eme odogbo ọrụ mgbe eji eke dike Igbo na-adelu edelu ọrụ ọnụ n'omume akọchakwa n'ụzọ okechakwa n'ụzọ nekwa agụ na ọ na-abịara onwe anụ ọzọ na-ekwuru agụ nwa mkpu eji anya oke na nke eji anya ka abụọ kwu okwu anya nụ na-atụ egwu a na-akwa ebi na ọda aghara ọfọ ka Igbo ji eje eje ọkwa ibe mere eme ụlọ mgbe a ji agụ ọnya bụ afọ akụ na-atụ ugo dike akụ na-atụ ugo eze mmadụ obi eze Pita na mpọ na-ekene ndị ekene ọnụ kere ibe ndị emerụ ndị emere ọrụ bịara ije dike bịa na ebe ụlọ nụrụ ọnụ mmanwụ eji ije ebube eje dị ise die ese die ibe akụ jem iri eji na mgbake ọkwa ibe mere eme ụlọ mgbe eji eme omenala emechi n'ike ka njewekere ije bụrụ mụ na mmanwụ maka na enwere igbe oke nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ titi nkọrọ titi nkọrọ titikoti ote egbe titi egbe anya ma tiri mmanwụ ote egbe mmanwụ ya anarịra na chukwu elu ma ọja m dịrị chukwu ma nkebekene Igbo be anyị obi Igbo be anyị na ọ na-emekwa egbe onye abụ ọja nwata si na egburu opipe ịrọ ma mmụọ na-egburu nya bụ ọja ege ntị nụrụ anụrụ omeihe ọja na-egwu egwu ọkwa nnene ndị mụrụ ọmụmụ na ndị mere nsata ekweta ihe mara ndị ọ mara maka nke ọrụ nya aka ọrụ Igwe ekene ndị ekene ọnụ ụlọ ihe gosi ike nke ka obodo hụ n'anya Ugochi mere eze dike ugo anyị ejeghị ịchaka achake maka na ugo bụ eze anụ ugo bụ eze anụ ka akọba anụ nya aka ọrụ anya bụrụ ugo na amụ na ahụrụ ndị nwụrụ anwụ ọnya dịba onye m obodo zụọ ka ya eri ugo na atọtụ obi ndị na ndị nwụrụ anwụ obodo ezukwe na ahịa elu ugo na ka atọtụ obi ndị na ndị nwụrụ anwụ ịbụrụ nwaanyị ịchakwa n'ụzọ ọrụ mgbe eji eme mmanwụ eme takwa n'ụzọ ka nke ọrụ anya akọrọ ibere na mmanwụ anya gba agba n'ezi o n'ụmụ mmanwụ pụta na ọbụbere mmanwụ ama akọrọ ọzọ agbara anya ebe okwu ekwukwe ndị egbo ma ọ bụrụ na asị na okwure na ndị elu dị gaba agaba ka okwu ji atọ mmanwụ n'ọnụ ibere nwunye ọma n'isi mmanwụ omenala Igbo atọgbu onwe Ugochi mere eze dike ụlọ bụ ihe gosi obodo ndị iji dị ebube dịche dike ebe nwaanyị chakwa n'ụzọ n'ọrụ mgbe eji ejiwa aka oyibo si wee nurugo ma nurugo onye mgbochi eriri atụ atọ dị ka akpa ebe n'aka ndị mmọnwụ na-adịba adịba mbọsị ndị nwe nta aka nwe mbọ ọgọ mmiri mere eme mbọsị
n'olu